ịhụ na akwalitere usoro nke ịmụta ọnọdụ azụmahịa ya na mmepe banyere atụmatụ otu onye ntorobịa ọrụ aka abụọ ka a chịkọbara ọgbakọ ọzụzụ iji wee kwakojuo ndị a ihe ha chọrọ nke ga-eme ka ha gaa n'ihu bụrụ ndị dị nkọ ndị ga na-ekewapụta ọnọdụ azụmahịa. Anyị chịkọbara ọgbakọ maka nke a na Unizik Business School dị n'Ọka nke ọ bụ ministri na-ahụ maka mmepe ndị ntorobịa na njikọ aka n'ọrụ otu ndị eji okwu ha abụ izu. Ebumnobi nke ọgbakọ ahụ bụ imepe ndị e nyere ọzụzụ kụnye n'ime ha usoro ọgbara ọhụrụ nke ha ga-eji wee bụrụ ndị nọ n'ọnọdụ azụmahịa. E nwere ọtụtụ ndị sitere n'ọkwa direktọ nke EDI ndị sonyere na ya bụ ọzụzụ nke gụnyere ndị nnọchiteanya nke otu ọrụ EDI dị iche iche ya na ndị eji okwu ha abụ izu na mmepe nke ọnọdụ azụmahịa. Ejike Abana ga-akọtọpụ akụkọ a. Ya bụ emume bụ nke achịkọbara ka e wee nwee ike mụọ ụmụ ihe ọgbara ọhụụ dum enwere ike iji wee zụọ ndị ntorobịa na ya bụ amụma. Ka ọ na-agbape ya bụ emume, kọmishọna na-ahụ maka ndị ntorobịa Maazị Patrick Agamba kwuru na ya bụ mmemme bụ nnọọ nke ebumnobi ya bụ iji wee mapụta ezi amụma a ga-eji wee kụziere ndị ntorobịa ihe na ya bụ amụma 1U2 skill. Onye ji ọkwa Acting Vice Chancellor Nnamdi Azikiwe University Ọkammụta Joseph Ikechebelu nke onye nọchitere anya ya bụ Prọfesọ Ada Omeniyi toro nnọọ njikọta aka dị n'etiti gọọmenti steeti a nakwa mahadum ha, ebe okwu nwere nkwenye ya na ya bụ njikọ aka ga-aga n'iru. Ejike Abana maka akụkọ ụwa ABS.